na Amerịka. Gịnị ka ọ na-arụ na Amerịka? Ọrụ ndị bịara abịa nwere ike ịrụ na amụghị ya n'obodo a. And ịma na ịbịa ibido na-azụ oku ndị nọ n'ụlọ, ịdịghọ ka onye amụrụ ebe a ma onye bịara ebe a oge dị 15 years. So nwata nwoke mee gịnị? Ọ bịa chọrọkwa ọrụ ndị bịara abịa na-enweta. Ọ dị very lucky wee nweta ya, maka before ị rụọ n'ọrụ na Amerịka ma ife ndị a na-akpọ ụmụ obodo ndị a na-akpọ advanced countries, ị ga-enwe residence, nwee work permit, ị ga-enwekwu nke a na-akpọ insurance ka ọ ya isi gbaa gị etriti nye gị. Nwata nwoke wee bịa ụdị ọrụ a ndị bịara abịa na-enweta ka ọ nweta. Dọgagide ya ruo oge ọ ga-anụ nwaanyị. Ọ sị ka ya na-aba anyị si be anyị wee chọta onye ọ ga-anụ. Ọ nọzie na be anyị enyere ya aka chọọ nwaanyị, afụzie nwaanyị fa na-abụ nwee aṅụrị. Nke nwaanyị aṅụrị ya na o nwetago di, nke nwoke aṅụrị ya na o nwetago nwaanyị. Mana ife onye a bụ n'uche abụrụ ife onye a bụ n'uche. Nke nwoke bụ n'obi na ebe anyị ncha bụ ndị Igbo, na nwunye ga-adịkwa etu nne anyị ha dị. Nke nwaanyị bụ n'uche nọ American husband ka o nweta. And ịma na o nwere ife ndị oyibo na-akpọ Hollywood, ndị Naijiria na-akpọ Nollywood. Ife ndị ahụ gosiri anyị di na nwunye bụ nọọsọsọ ụtọ na aṅụrị ka ọ na-enye. Kwefere ife a na-akpọ di na nwunye n'ọnụ na mmanụ ka ọwụ. Kwa abalị ọ na-aba rigoro n'elu bedị na-enwe ọṅụ. Nke nwoke ewe nwayọọ mee gịnị? Nọchaa ife ọya nọ na Naịjirịa, si nke nwaanyị ka m ruo Amerịka rụzie ka m gbaba mbọ ka ị bịa. O rukwa gbaba mbọ. After some years, nke nwaanyị join ya. Nke nwoke wee sị ka ekutuo nwa obere, ka ekunata na o nwere ọrụ nyawa ọrụ ya wụ onye be anyị bịara n'ebe a dị uchu n'ọya ọmanta ya afọ inweta ọrụ ahụ, ọrụ nọọsịn ka a na-akpọ ya. Nwunye bịa ha na o jebite ego wee zụọ nke nwaanyị ebe ahụ. Nnukwu ego, ọ na-eruchakwa 50,000. Nke nwaanyị apụta wee riwe ụgwọ ọnwa katara ahụ. Ọ bịazie na-edi ya aha anya, di ya ka na-arụ ụdị ịmagụkwa na ikeketa orie nke obodo oyibo. Ya nwa awụrụgo nọọsụ. O wee na-ajụ onwe ya, ebe a m bụ nọọsụ, ọ bụghọdụ lọya katara ahụ kwesịrị ịnụ m, ma ọ dọkịta kpọkpọ kwesịrị ịnụ m? Kedu ka esi onye na-eke eme ike eketa orie? Nke nwoke na onwe echeta afọ ọtara, cheta ego o jere bi wee zụọ nke nwaanyị. Ọ sịkwa onye a agụụ na-agụ n'Ọka ma ọ na Owere mgbe eje kpọta ya Amerịka. Okwu adagharịkwa n'o bifo mara ife na-eme na nsọpụrụ anago. Onye a na-agwazi onye okwu, ọ na-agwa ka onye iro. Ụmụnne m, o nwere vidiyo nshiere na ụtụtụ taa nkọkwuru maka nyaw vidiyo. Ife mere na nyaw vidiyo na akwụkwọ m nke a na-akpọ Igbo Americans, ndị by pressure. Ụmụnne m ndị nọ Naịjirịa, ndị n'obodo oyibo nọkwa na nnukwu pressure. Unu ga-adị na-eme ha encourage. Nke a otu. Nke ịbụọ na mgbaba akwụkwọ na ọjị ife n'ahụ. Anyị adị encourage onwe anyị ka anyị na-enwere onwe anyị ndidi, maka nwee ka ọ dị na-adị mmadụ ndị
di na nwunye gburu onwe ha na Amerịka, pasenteji ndị Igbo nọ na ya bụ 92%. Oge m na-edenye akwụkwọ ka m made research confirm ya, o gosiri na o nwere ọtụtụ ife agha kpachapụrụ anya n'ime onye Igbo. Ife ahụ ife nsị ka ntinye ọnụ na ya. Daalụkwana hinne.